Nnọọ n'akara nke anọ. Ọ bụ nke a bụ ụjọ na-atụ anyị n'ihi na anyị amaghị, mana anyị machakwa n'eziokwu ihe na-eme. Anyị makwa ụzọ anyị ga-esi alaghachi azụ ebe anyị siri pụta ma ọ bụrụ na anyị chọrọ ịlọghachi. Anyị nwere ikike abụọ, nke gụnyere ịnọdụ ebe anyị nọ ugbu a nakwa ịlọghachi ebe anyị siri pụta. Ịnọ n'ogo dị elu. Ogo kachasị elu ka anyị nwere bụ ikike ikpebi ihe anyị ga-eme. Mana mgbe ị napụrụ onye kachasị ike ikike ya, ọ ga-anwụ. Ọ gaghị enwekwa ikike ikpebi n'ihi ụgha nke ọ nabatara. Nke bụ na otu nwoke dịka ha nwụrụ ma birie na mkpụrụ ụbọchị nke atọ. Ihe mere na ngwụcha afọ Disemba. Ka ha siri buru ya rute n'Eprel bụ ihe mgbagwoju anya. Ya ka anyị ji ekwusa okwu a, ka anyị tinye ebumnuche nke anyị a na ngalaba nke ọha mmadụ, nke bụ ndị ala anyị, ụmụ Biafra, ka ha nwee ntụgharị uche ma nweta nkwalite ụbụrụ ha, ka ha kwụsị na-atụfu nnukwu ego n'ihi na oge emume ekeresimesi nakwa nwanne ya Ista, ndị be anyị na-atụfu ọtụtụ ego, ma na mba Amerịka ebe a, ndị ala ọzọ a na-eji ya bụ oge akpa ego n'ihi na ekeresimesi na ihe nracha ụtọ na-aga aka na aka ha na ihe onyinye. Ọtụtụ emume na-esokwa ya bụ oge, emume ndị na-atapụ ego mmadụ nwere. Ọ bụ oge ndị isi ụka ji enweta nnukwu ego. Ya mere ndị be anyị, ọ bụrụ na ị ghọtara ihe a, gwa m ihe ị chọrọ inwe nghọta maka ya, ka m gbasaa ya n'ozi ọzọ anyị ga-agbasa. Ụmụ Biafra, ụmụ Biafra, ụmụ Biafra, njikọta Biafra.